Gerenụ akụkọ ụwa nke tata bụ Fraịde, abalị 10 n'ime ọnwa Juun afọ 2022 ma bụrụkwa ahịa eke. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'ụlọ ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu agbaala akwụkwọ ọhụrụ megide nnukwu ọkaikpe nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja bụ ọkaikpe ukwu John Tehambe Soho n'ihi ịgbasoro ụkpụrụ ikpe na nzuzo bụkwa ikpe ahụ ọchịchị etiti gbara megide ya. Ọkaikpe ukwu a bụ onye agbara akwụkwọ a tinyekwara nnukwu odeakwụkwọ ụlọikpe ahụ n'ụlọikpe ukwu etiti dị n'Abuja bụ ebe Kanu na-achọ ka ụlọikpe a kachapụ ụkpụrụ ikpe na nzuzo ma kwupụta ya dịka nke na-ezighị ezi ma bụrụkwa nke na-adabaghị n'ụkpụrụ iwu. Kanu gbara akwụkwọ a site n'aka ọkaiwu na-ekpechite ọnụ ya bụ Ifeanyị Ejiofor. O kwupụtara sio na ikpe nzuzo a bụ nnọọ nke emegidere ugwu ruru ya n'okpuru akara iwu nke 36 nke iwu afọ 1999 bụ iwu Naijiria emegharị nakwa mpaghara nke 34 iwu na-emegide iyi ndụ egwu nke afọ 2011. Ndị uwe ojii anwụchiela ndị a na-enyo enyo na ọ bụ ha wakporo ụlọ ụka St. Francis Catholic Church dị n'Owo na steeti Ondo. Otu ihe onyonyo na-efegharị bụ ebe anwụchiri ndị a ma kpọrọ ha gaa n'obi onye eze ọdịnala Oluwo nke Ọwọ bụ Ọba Ogunlade Ogunoye. Otu n'ime ndị hụrụ mgbe nke a mere bụ onye kwupụtara sio na akpọrọ ndị a gaa n'obi onye eze a, ma dịka ha gosipụtachara ya onye eze, ha mara amụma ịkpọrọ ha gawa na Akure, mana ndị ntorobịa jụrụ ajụ wee gosi iwe ha si na a ga-enyeferịrị ha ndị a kpara arụ ahụ. Chete na n'ụbọchị Sọnde gara aga ndị ọkpa egbe wakporo ụlọ ụka wee gbuo imirikiti imi ndị bịara ofufe, tinyere ụmụ nwaanyị na ụmụntakịrị, ma nyekwa ọtụtụ mmerụ ahụ. Ka ọ dị ugbu a, ọnụọgụgụ ndị nwụrụnụ nọkwa na-arị elu kwa ụbọchị ebe ndị ọzọ nọ n'ụlọ ọgwụ na-anara ọgwụgwọ. Ndị uwe ojii kwupụtara sio na ụfọdụ ndị a na-eyi ndụ egwu bịara mee onwe ha dịka ndị bịara ofufe ma site otu a gbawa ogbunigwe n'ụlọ ụka ahụ ma malitekwa ịgba ndị bịara ya bụ ụka egbe aghara. Ka ọ dị ugbu a, ndị uwe ojii steeti Ondo ekwupụtabeghị nke a n'onwe ha. Ndị omekome ebusola ndị Igbo agha bụ ndị na-ere ahịa Alaba International Market n'ụbọchị Tọzdee bụ abalị 9 nke ọnwa Juun n'atụmatụ ha ịkwụsị ha ịgbara mpempe akwụkwọ vota kaadị ha n'ọchịchị kansụl Ojo dị na steeti Lagos. Otu ihe onyonyo bụ nke ezibatara onye nta akụkọ anyị gosiri ọtụtụ n'ime ha bụ ndị nwetara mmerụ ahụ mgbe ndị a bụ ndị omekome wakporo ha n'obi ebe ha gara iwere mpempe akwụkwọ vota kaadị ha. Chete na abalị ole na ole gara aga ka ndị a na-ere ahịa na Alaba International Market nọrọ kụọ mkpemkpe wee gwa ndị otu ha sio na onye ọbụla ga-agbara mpempe akwụkwọ vota kaadị ya, ebe ha kwupụtara na ha ga-emechisi ụlọ ahịa ha ụnyaahụ iji hụ na onye ọbụla nwetara ya bụ mpempe akwụkwọ vota kaadị. Mana ka ha gara n'obi dị iche iche ịgbata ya bụ mpempe akwụkwọ, ka ndị omekome bịara wakpọọ ha, chụsasịa ha n'atụmatụ ha igbochi ha inweta ya bụ mpempe akwụkwọ vota kaadị. N'ihe ndapụta yiri nke a, ọha na eze ndị Igbo akatọọla mwakpo ahụ awakporo ndị si na mpaghara South East bụ ndị bi na steeti Lagos. Otu ozi anyị nwetara kọwara sio na ebusoro ọtụtụ ndị Igbo agha bụkwa ndị gara ịgbata mpempe akwụkwọ vota kaadị ha n'ogbe dị iche iche. A nụrụ ka ndị mmadụ nọrọ na-ebe sio na agbachisiri ụlọ ahịa ha naanị ka ha ga nweta ya bụ mpempe akwụkwọ vota kaadị, mana ndị omekome bịara gbochie ha. Ka o sila dị, na nzaghachi ya n'okwu a, onye isi ọha na eze ndị Igbo Youth Council Worldwide bụ Maazị Okwu Nnabuike sịrị na ndị Igbo ekwesịghịkwa ka amajaa ha, dịka ọ sịrị onye akpala nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, n'ihi na ọ sị na mgbe nwa agụ ga-ekulu n'ụra na njinji ga-ejikwa. Ọ gara n'ihu kpọkuo onye ji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Congress azọ ọkwa ọchịchị onye isi ala bụ Bola Tinubu tinyere aka na-achị steeti Lagos bụ Babajide Sanwo-Olu ka ha dọkwa ndị be ha aka na ntị. Ọ sịrị n'ihi na ha maara na Tinubu kpọrọ ndị Igbo asị, ya mere na ya gosi na ọ bụghị ya zigara ndị omekome ahụ ịchụsasị ndị mpaghara South East site n'ịkpọku ndị be ha ma katọọ ya bụ atụmatụ ibuso ndị Igbo agha. Ka o sila dị, ọ gara n'ihu kpọkukwa aka na-achị steeti Lagos ka o chekwaa ndị Igbo niile nọ na steeti ahụ, dịka aka na-achị steeti ahụ bụkwa onye ndị niile nọ na steeti ahụ nọ n'okpuru ya, ebe ha kpọkuru ya sio na ọzọ emekwala. Okwu gara n'ihu rịọ ụlọ ọrụ na-ahazi ntuliaka elu bụ INEC ka o ziga ngwa ndị eji eme ntuliaka
n'ụlọ ụka nakwa n'ogbe ndị ọzọ bụ ebe ọhaneze na-agbakọ dị na Lagos iji nye ụmụafọ Naijiria ohere idebanye aha ha ma site otu a nweta mpempe akwụkwọ vota kaadị ha. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha, ịbụ onye na-arụ ọrụ dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwaudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na-anụ ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ozi anyị nwetara akọwala sio na enwere oke ụjọ n'etiti ndị ndọrọndọrọ ọchịchị nọ na steeti Taraba dịka ndị ekperima dọrọ ha aka na ntị sio onye anwakwala anwa achụmnta nkwado na steeti ahụ. Ọ bụ ezie na amachibidoro achụmnta nkwado na steeti ahụ, mana ịdọ aka na ntị a nke ndị ekperima dọrọ ha abịala wulitekwuo ụjọ n'etiti ndị ndọrọndọrọ ọchịchị. Ndị ekperima ka a sịrị na ha ewegharala ọtụtụ oke ọhịa dị na steeti ahụ. N'ikwupụta nke a, onye isi oche ọchịchị kansụl Gaso na steeti ahụ bụ Musa Abdullahi Chu sịrị na ụfọdụ akụkụ na ọchịchị kansụl ahụ bụ nnọọ nke a na-akpọkwasị agaghị aga dịka ndị ekperima chụpụsịrị ndị bi n'ime obodo ahụ ma weghara ngwongwo ha. Ọ gbara n'anwụ sio na n'izu gara aga na onye isi obodo Gunduma Ward ka a tọrọ tinyekwara mmadụ anọ ndị ọzọ. Ọ sịrị na mmadụ abụọ enwerela onwe ha ebe mbọ niile nke ndị ndu ọchịchị kansụl ahụ na-agba tinyekwara ndị ọrụ nchekwa bịara dịka mmiri awụrụ n'elu okwute dịka mmadụ atọ ndị ọzọ ka nọkwa na-agbụ ndị ntọ mmadụ. Ka o sila dị, onye isi oche ọchịchị kansụl a gbarụrụ ihu n'ihi oke agụrụ na-eru ka mmiri na mpaghara ahụ wee tie obewusio na kemgbe mmiri ozuzo laghachiri na ọtụtụ ndị mmadụ anaghịzi aga n'ubi ha n'ihi oke ụjọ ndị ekperima ịtọrọ ha. Ọ sịrị na ndị ndọrọndọrọ ọchịchị tụmadị ndị si na mpaghara ahụ nọrịsị na-anata ozi iyi ndụ egwu bụ nke si na ha ga-ememina ha ọ bụrụ ma ha anwa gaa n'ihu n'ịchụ nta nkwado maka ntuliaka na mpaghara ahụ. Dịka o siri kwuo, ọ sị na ndị ekperima na-eyi ha egwu kwa ụbọchị si na ha na-eche ka amalite achụmnta nkwado maka ntuliaka elu n'afọ 2023 ebe ha ga-atọrọ ọtụtụ n'ime ha bụ ndị na-azọ ọkwa iji wee nweta ego n'isi ha. Ọ sịrị na ndị ekperima sịrị na ike agwụla ha ịtọrọ ndị ogbenye bụ ndị na-enye ha tọrọ maọbụ afọ. Ya mere na ha ga-elekwasịzi anya n'ebe ndị ndọrọndọrọ ọchịchị ọnyakpa eli ozu nọ. O toro mbọ gọọmenti steeti ahụ na-agba dịka ọ sịrị na ọ dị oke mkpa na gọọmenti etiti ga-agbakọta aka ha na ndị ọrụ nchekwa ịchụpụ ndị ekperima na mpaghara ahụ. Ndị ekperima atọrọla opekampe 80 n'otu ime obodo dị na steeti Katsina dịka ọtụtụ ndị ọzọ riri mbọmbọ gawa n'ime obodo Kwari dị n'ọchịchị kansụl Jibia na steeti Katsina. Ka o sila dị, ozi anyị nwetara kọwara sị na ndị ekperima gbakwara ọba nchekwa nri ha tinyekwara ụlọ ahịa ha ọkụ nakwa ụlọ obibi. Ihe ruru puku mmadụ abụọ bụ ndị si n'ime obodo a gara zọrọ isi onwe ha n'otu ụlọ akwụkwọ dị n'ime obodo Jibia ebe ọtụtụ n'ime ha bụ ndị ekperima tọrọ tinyekwara ụmụntakịrị, ụmụ nwaanyị dị ime nakwa ndị nwoke. Ha boro ebubo sio na ndị isi ọchịchị steeti ahụ agbatabeghị ha ọsọ enyemaka ọbụla maọbụ wetara ha enyemaka n'ụzọ ọbụla. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'ụbọchị Tọzdee, otu nwaanyị bụ onye so n'ime ndị a gbara ọsọ mere ka amatasị na ndị ekperima wakpọrọ ha mgbe o jiri ọkara gafee elekere anya 5 nke uhuruchi na-amaghị ama na ha kpọpụrụ egbe wee gbaa mbọ ka egbe eluigwe ebe ha gara n'ihu gbaa ụlọ ahịa ha nakwa ọba nchekwa nri ha ọkụ. Ọ sịrị na ndị a dọkpụrụ ụmụntakịrị, ụmụ nwoke na ụmụ nwaanyị ebe ha duru ha gawa n'ime ọhịa. Ọ sịrị na ka ndị a kpasịrị mkpamkpa ka ha bịara gụọ ọgụgụ isi ọnụ wee chọpụta na 80 na-efu efu. O mere ka amatasị na ọ bụ ndị Fulani kpara ya bụ arụ. Ọ sịrị na ha siri n'ime obodo ha rie mbọmbọ gawa n'ime obodo Kwari ebe ha nọkwa ugbu a n'ụlọ akwụkwọ Central Primary School dị na Jibia wee na-azọrọ isi onwe ha. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ SP Gambo Isa etinyebeghị ọnụ n'okwu a dịka oku niile a kpọrọ ya bụ nke ọ na-azaghachighị.
N'otu ihe yiri nke a, ọtụtụ ndị bi n'ime obodo Dansadal Emirate nke dị na steeti Zamfara etiela obewusio na ha enweghịzi ike ịga n'ọrụ ubi ha n'ihi na ndị ekperima akụchiela ala ha. Dịka ụfọdụ ndị obodo a bụ ndị gwara ndị nta akụkọ okwu si wee kwuo, ha sị na ha na-akwụzi ụtụ n'aka ndị ekperima naanị iji kwe ka ha gaa rụọ ọrụ n'ubi ha tụmadị kemgbe mmiri ozuzo malitere n'ime afọ a. Ụfọdụ sịrị na ha na-akwụ ijeri naira 20 dịka ụtụ nye ndị ekperima bụkwa ndị na-ana ego n'aka ha tupu ha ekwe ka ha gawa n'ime ọrụ ubi ha. Obodo a kpọrọ Dansadal bụ nnọọ nke ama ama dịka ebe ndị ekperima na-achị eze ọbụladị tupu ha eweghara ọtụtụ akụkụ steeti ahụ. Kuyabana bụ oke ọhịa dị n'ime obodo ahụ bụkwa ebe ndị ekperima ji wee mere ebe obibi, bụ ebe ha na-esite wee bịa buso ndị obodo ahụ agha. Ka o sila dị, ọtụtụ ime obodo dị iche iche amalitela ekpere wee na-achọ enyemaka Chineke dịka ha na-akpọku gọọmenti etiti na nke steeti ka ha gosi ikikere ha dịka ndị ọchịchị ma kwụsị ikikere ndị ekperima na mpaghara ahụ. Otu nwa amadi bi na mpaghara ahụ bụ Mohammed Dansadal bụ onye ọrụ ubi sịrị na oke igbu ọchụ, ntọ mmadụ nakwa ibukọrọ anụmanụ ha arịkwuola elu na mpaghara ahụ. Ọ rịọrọ ndị na-achị achị ka ha gbata ọsọ enyemaka ma zọpụta mkpụrụ obi ndị bi na mpaghara ahụ. Ndị uwe ojii amanyebeghị ọnụ n'okwu a dịka ọ na-ekwuchitere ha bụ Mohammed Shehu azaghachighị oku niile a kpọrọ ya. Igbo ndị nwe mmadụ, otu a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi ka emesịanụ.